The Federal Safety Corps achịkọbago ọgbakọ n'ụdịpụrụ nnukwu iche ka agwa ndị mmadụ mkpa ọ dị na-egbochiri ihe mberede n'okporo ụzọ n'oge Easter. Ya bụ mmemme bụ nke onye bụ ụzọ egwu ya bụ Anambra State Sector Commander Federal Safety Corps Joyce Alexander Kenechukwu wetara anyị akụkọ. Ngagharị nke nkụzi ahụ bụ nke ebidoro site na Amawbia ma gakwa ruo 6th Avenue yana Ikeọka, Amenyi, Ezeụzụ na Aroma Junctions, nke esikwa ya gaa Unizik Term Site, ebe anọkwa na-enye nkụzi na akwụkwọ nkụzi nyegara ndị na-anya ụgbọala yanakwa ndị ji ụkwụ aga. Onye bụ onye isi ngalaba FRSC nke Anambra State bụ Alexander kọwara na njem nkụzi ahụ bụ nke ngalaba FRSC na-eme oge ọbụla, ọkacha mgbe a na-eme ihe mmemme dịka Easter, bụ maka ime ka e nwee ezigbo njem okporo ụzọ nyegere ndị na-aga njem maka ihe dị iche iche, nke ọ gakwara n'iru gwa ndị na-anọ n'ụgbọala ịdị njikere maka ọdịmma ha site na ịgwa onye na-anya ụgbọala ihe ọ naghị emete dịka o si kwesị, nke o kwukwara na ndị ọrụ FRSC bụkwa ndị ezipụrụ ọrụ maka njem okporo ụzọ. Ndị dị iche iche na-anya moto gwara ndị nta akụkọ ABS okwu, ndị gụnyere Maazị Augustine Chigozie, Maazị Jonathan Ezekugo yana Chibueze Ogobuchi bụkwa ndị kwuru na ha dị njikere ma dụkwa nkwadobe maka njem okporo ụzọ na mmemme Easter, nke bụ maka ọdịmma ha yanakwa ọdịmma ndị bara moto ha, bụkwazịrị ndị bugara moto ha ka enebanye anya ma nwekwe ihe dị iche iche eji egbochi mberede okporo ụzọ dịka ihe eji emenye ọkụ akpọrọ fire extinguisher. Site n'Ọka, aha m bụ Kenechukwu Chukwudị n'akụkọ ụwa ABS.